UGWUMBA. Ọ dị mma n'izu gara aga ka enwere mmemme emere na University of Nigeria Nsụka ebe Prọfesọ Chukwuma Soludo nọ wee nya bụ onye ọbịa pụrụ iche wee kọwaa ọtụtụ ihe dị iche iche. Ofu ihe o kwuru bụ ihe gbasara ebe ndị Igbo kwesịrị ịdị na-enekwasị anya ugbu a. Mgbe m hụrụ ya bụ ihe online na ọtụtụ ndị mmadụ na-aje na o merụ ọkọwara anyị ọfụma ihe kpatara anyị ga-eji hapụ Biafra zụwagodo nke onwe anyị. Mana ọ bụghị ebe ahụ ka m chọrọ itinye ọnụ n'ụbọchị taata. Ebe anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taata bụ ebe o kwuru si na ndị Igbo ịzọ prezidensi kịta na ọ bụghị ha anyị kwesịrị inekwesị anya, na anyị kwesịrị ịdị na-azọ ihe gbasara ka eme anyị etinye anyị na gas master plan, ka tinye anyị na master plan ihe railway, ka eme ka ụgbọ mmiri na-agbarata na ana Igbo, na-eburu ngwaahịa na-agbarata na ana Igbo ebe ọ bụ na ihe anyị ma bụ ịzụ ahịa. Ọ kọrọ ọtụtụ ihe dị iche iche si na oge erubeghị mgbe anyị ga-etinye ọnụ ma ọ bụ tinye anya n'ihe gbasara ịzọ presidency. Onye akọrọ amara na tupu aga m n'ihu, biko kirie ihe onyonyo a ka anyị bidogodo na kedu ebe mmiri si banye okwu gbọgọ mere na ndị na-agbapụ ndị izizi bụzi ndị Igbo azụta ebe ọ gbasara gọọmenti. Ka bụ ogologo ndị ewogodo onye ma obi aṅụrị na-ajụ ajụjụ a. Ya bụ ajụjụ ebido sị ka nkọwa bịa, anyị ga-akọgide echi oteka, mana ọ bụrụ ya bụ ife mụnwa kwenye bụ ife ga-abụ ebe ndị Igbo ga na-enenye anya kịta. Ọchịchị dị mma, enye onye Igbo ọchịchị, ọ bụrụ na onye so n'ọchịchị ma soro chịa ma onye soro chi, ọ dị mma. Anyị asọrọ na enye onye Igbo ọchịchị na anyị ga-atụfu, mana ọ dị nka na ndị Igbo nọzi na-etinye anya nnukwu a na-akọsọ ife anyị na-akọ bụ achị onye ga-achị onye agaghị achị nka hapụzie ịnenye anya n'ihe ndị Igbo na-emenyere onwe ha, ihe ndị ebe ndị Igbo siri ike na ya. Ịbịa n'ihe ịgụ akwụkwọ, ịbịa n'ihe ịgba mbọ, ihe ndị Igbo na-agbata mbọ, Chukwu kesịrị ha ike. Ndị Igbo na-arụ ọrụ ebe a na-eme na factory, ndị Igbo na-azụ afịa, ndị Igbo na-agụ akwụkwọ, ndị Igbo nọ n'ụzọ, ndị Igbo na-arụ ọrụ ugbo, ndị Igbo ihe ndị Igbo na-eme erika. Ndị Igbo juru Nigeria niile, ndị Igbo juru ụwa niile na-aga n'iru ebe a. Mana ebe anyị bịara anọdụsọ akwa na-ebe bụ ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị. Anyị ga-ebidogodu na anyị na-ebe akwa ọchịchị ya ndị Igbo anọ na ya. O nwere onye Hausa na-achị ya n'Igbo? O nwere local gọọmenti onye Hausa ma onye Yoruba na-achị n'ala Igbo? Anyị ga-ebidogodu n'ebe anụ nke e nyere anyị enye n'ebe anyị chidebere ya. Onye Hausa bụ onye Yoruba bụ gọvanọ na Igbo niile. Igbo na-achịkwanụ na Rivers since ebidoro 1999. Igbo achịwagwukwo na Delta. Igbo na-achị na steeti ise niile bụ nke ndị Igbo. So ọ bụrụ ọchịchị a, ndị Igbo nọ n'ọchịchị, anyị achịsị ya na asị na ọ bụrụ na Okonkwo jere amị, ọ ka ekwanụ buutu ya. Gịnị ka a chịpụtara na ọchịchị nke gara aga ndị Igbo sị na onye isi obodo na-achị na afọ ka iwe bụrụ ebele. Anyị nwere secretary to government, nwee deputy senate president, deputy speaker, nwee ife ọchịchị niile ebe niile na-akụ na ụba ego dị ndị Igbo ji ya. Mana kedu ka o si were metụta ọdịmma onye nọ n'ime obodo a Uturu, onye nọ n'ahịa n'ime ahịa n'Uturu ebe a, ma nwaanyị na-akọ ugbo n'ime Uturu ebe a? Kedu etu ihe niile a ọchịchị enyekọnyere ndị Igbo ihe a niile, kedu etu o si metụta ya? Anyị na-azụ achọrọ ka onye Igbo bụrụ IG police, enye onye Igbo IG police. Kedu ka ofu onye even ndị onye si n'obodo village ebe a si ma? So ihe a niile a na-azọ, ọ dị m ka na-abịa dịka anyị na-atụkwasị obi, na-atụkwasị uche na nwa ntọntọ ife ndị na-ekwe ife ọchịchị a epeka. Ife anyị kwesịrị ị na-azọ ndị Igbo kịta bụ ka anyị nebe anya na ibe nke dị nnukwu. Kedu etu a ga-esi dozie obodo a
ka ọ dịrị Okeke mma dịrị Okafọ mma ka ọ ga-awụ ndị Igbo ihe ndị Igbo achọ ndị Igbo achọkwana gọọmenti nnukwu ihe ndị Igbo chọrọ mezie ọnọdụ ha ga-azọpụta onwe ha ndị be anyị sị na ihe gbasara gọọmenti na a na-ebu ya n'azụ isi ọ dapụ ijewala onwe gị Ugwumba ka emere ya bụ vidio mgbe ahụ ka prọfesọ Soludo na-agwa anyị na ndị Igbo ekwesịghị itinye anya n'ihe gbasara o kwesịghị ịbụ ihe gbasara presidency bụ ihe na-anwa anyị isi na anyị kwesịrị ịtụkwasị anya n'ime ka anyị Igbo dịgodo mma n'ihe gbasara azụmahịa anyị na-eme ugbu a ọ batara n'ọchịchị anyị na ka na-achọ ka anyị fụ ihe o megoro iji wee mee ka ya bụ ihe a o kwuru mgbe ọ na-abanyebeghị ka amarụ na o ji anya ọma wee kwuo ya na ọ bụghị ọnụ politiks mgbe anyị gbara ya bụ nkata o kwuwere kwucha nkwọrị aka wee soro kperie ekpere ọ bụrụ na m nọ na Anambra akara m iso tụọrịa vootu esokwu mme kampen ka anyị hapụ ya ka ọ bata maka na ihe dị ya n'oburu isi ka nkụ ọ bụ eziokwu na anyị maara na ọ na-enwetakwa ụmụ ihe dị ka ntaji anya n'ebe ndị be anyị ndị ọzọ nọ maka na ọ bụrụ na a naghachi azụ n'ihe mere mgbe ọ bụ Central Bank gọvanọ mgbe ahụ a maara ihe o megidere megide mgbe niile ọ na-ede ntedimo megide nwanne anyị nwaanyị bụ Ngozi Okonjo-Iweala na o mere nke a na o mere nke mgbe niile ọ na-ewepụta figures dị agha na-eme ndị mmadụ na-ebute ndị mmadụ confusion n'isi emegidere ya megide ya wee kutuo Goodluck Jonathan ọchịchị Goodluck Jonathan wee daa Buhari wee bata Chukwuma Soludo so n'ọchịchị Buhari dịka economic advisor o so na ọchịchị ma mgbe Gaddafi mgbe Obasanjo na-achị Chukwuma so na special advisor o so na economic team mana enweghị mgbe ọ gwara ha sị ha biko ihe gbasara railway ana Igbo si tinye ya anya rugbe nkịta ọ bụrụ gọvanọ enweghị etu o si tinye ọnụ si na gas master plan kwesịrị iruo ndị Igbo ọ bụ eziokwu na gas juru n'ala Igbo enwebeghị etu anyị si fụ mbọ ọ gbara na ebe ọ gbadebere n'ụdị ka ihe gbasara dredging of Niger River Niger ka ọ bụrụ ihe nwere isi rugwe tata ọsị anyị hapụzi ikwute okwu prezident na oru ha anya na anyị torubeghị amanụ m ndị toruru karịa ndị Igbo after 60 something years anyị nwere independence ọ na-abụghị ọnwa isii Ironsi mere mgbe o mere ewee na-asị anyị na orubeghị anyị chere odomanya na ihe a bụ ihe ndị ndọrọ ndọrọ ọchịchị na-eme mgbe ọbụla ọ dị ha ka a ga-asị na ọ bụrụ na ewepụ ndị ọzọ na ọ ga-eru ha nshikọ mentality ya bụ kwatuo ndị ọzọ ka mụ a wee rigoro anyị ama nchefukwa ma ọ ruo maka na ihe anyị na-eme kịta bụ ịgwa Chukwuma biko na ịgbarugo dịka soja na anyị na-atụzi anya na ya bụ ọgụ na ịnụcha anya na anyị ga-afụ buutu first term aga na 4 years agana abanyela na 4 years nke ihe na bụ last card check-up ọchịchị onye efe onye ọzọ achịwa ọtụtụ ndị mmadụ na-ekwu na ọ na-atụ anya ịbanye dịka vice president si ebe bụrụ president n'ọnya mere o ji na-eme agba Peter Obi mgbe okpuru ebe ọ bụ na mgbe okpuru nke mbụ ọ gbara mgbe ya na Buhari dị na mma na emechara wee nye wee soro na economic team wee bụrụ gọvanọ na nke azi bụ ka ya mekwe ya ka a marụ na ya emeghe nke a ka ya na-akpagide ndị agha ga-enye pawa ndị pawa brokers site n'ịdị na-akatọ ọtụtụ ihe dị iche iche na ka mmadụ onye hụjuru ara nne ya afọ ga-eji si anyị na anyị ekwesịghị ịdị na-ekwu maka prezidenti na Naịjirịa ọkwa maka ifu anya Peter Obi ka anyị rụtara Chukwuma Soludo na ọgbọ tata ka enweweru industrial park n'ala Igbo na Michael Okpara mepụtara industrial park n'afọ 1963 mgbe e nwere regions and na ya bụ ihe bịara baa uru n'ụdị dị egwu na ọ na-abụghị na agha bịara ghasasị ọtụtụ ihe emechazie akpọbatazie ndị brain ha dị m ka na-anara ha brain mmadụ tinye ha brain atụrụ ọ bụrụ ha ma na-achị anyị na ọ na-abụghị ihe na ala Igbo nwere mgbe anyị nwere the fastest growing economy in the whole of Africa ya bụ na ama m kịta ọ banyeziri n'ọchịchị ọ bụ na ya bụ ihe na-enye ya nsogbu ụmụ ihe ndị ahụ tọrọ ụtọ ọ gwachara anyị afọ 9 gara aga dịka mkpụrụ ọmụọ mere ya bụ interview ya bụ na mgbe anyị mewere emechaa ya ana m atụ anya na ọtụtụ ihe ndị ahụ dị iche iche ọ na-ekwu railway a na-ekwu okwu ya rocket science biko
Renwe a na-ekwu okwu batara n'Igbo gọvanọ Enugu steeti ekwuenye kedu ka nwanne anyị nwoke bụ Chukwuma Soludo ji wee kere ọrụ na ihe ọ ga na-eme bụ ịkwatu Peter Obi na ịkọjọ ndị Igbo ikekwa bụrụ maka na ụfọdụ ndị kọjọ nara butara ụfọdụ esi na nkọjọ wee banye n'ọchịchị wee mee ihe na mana ọ bụ ihe bara onye ga-abara ibia kedu nke ọ ga-abụ mgbe niile mbanụ cherikwo sọmụ bụ eze mbanụ ọ da wọkụ n'ebe ndị Igbo nọ ọwụwa makata ha wọkụ n'ebe ndị Igbo nọ ya bụ ka ihe anyị na ha agwa ya bụ ọ bụ eziokwu enweghị onye na-etibi aka enweghị onye ihe anyị na-bụ abara Chineke ọ bụrụ na Chineke nye onye ube ruru ya racha mana eji na ka ihe ga-aka dị n'ihu ka ị kwatuo nwanne nwoke maka na ataki niile ọ na-enye Peter Obi mgbe niile ọ kpụrụ Peter Obi n'ọnụ mgbe niile ọ na-agba etakụ nwoke ibe m hapụ ya na-agụ ọsụsọ gụwa bụ gọvanọ e nwere ọtụtụ gọvanọ n'ala Igbo ndị chịchara ma ndị ka na-achị ugbu a gọvanọ Imo steeti ọ bụ eziokwu na ụfọdụ n'ime anyị na-eme ihe mana ya bụ nwoke na-akpa ike dị egwu ugbu a maka na nkịta a na-eme dredging of Orashi River ka ụgbọ mmiri wee na-abata ebe ahụ mana nwanne anyị nwoke Soludo bụ onye a maara na ndị ọkachamara n'ihe gbasara dredging ya bụ ịkọsị aja na mmiri ka nnukwute ụgbọ wee batawa n'ime bụ ndị Anambra onye bụ onye ọkachamara kọmpani bụ ọkacha ibie n'ihe gbasara dredging na the whole of West Africa bụ ndị Anambra ma nke bụ ma nke ịbụọ o nweghị ike ịkpọbata ha kutu a na si nna unu nyere anyị aka ka a mara etu a ga-esi mee ha idreji River Niger ọ bụ the rocket science ịma na ihe na-akọ anyị n'ọchịchị gọọmenti ugbu a ndị na-achị anyị ugbu a bụ na n'ihi na ndị be anyị enweghị ntụkwasị obi n'ebe ha nọ maka na ọ na-abụrụ ịpụta omee ọdọwa ọmụabụ eze sọmbụ eze chefuo na imecha ya afọ 8 irito nke ahụ aga ya bụ na ọ bụrụ na ị ga-amata na obere oge kịta ịghọ na X ọkwa Obianọ aghọ na X Mbadinuju bụ X chu nke akpọkwa onye gọvanọ ndị ọzọ nye Peter Obi bụzi X etu a ka ị ga-ejikwa ghọọ X ọ bụzi site orukwa mgbe aha ya ma nchefukwa maka na anyị maara na etu isi bunie mmụọ anyị enu anyị nwee si ofu prọfesọ apụtara nụ ka ọzọ gọvanọ ka enye ohere ọtụtụ n'ime anyị kwadogoro na-eme n'ụdị na ị ga-eme ihe na erutezie kịta echekwa m na ọ bụrụ na abịa n'ala Igbo ka agụọ gọvanọs ndị kacha eme ọfụma echekwa m na a ga-agụ dị ka gọvanọ kacha eme ọfụma ya bụ biko ọ bụrụ na ị ga-agakwuru ndị a wetuo onwe gị na gakwuru ndị a maka na ya bụ ihe abụ rocket science donu nke bụ na ndị Igbo ị maara na bum ibu anyị danda ka eji mara ndị Igbo na ọ bụrụ na inye anyị the right leadership ifu na ego ha ga-eji ego ole ka a ga-eji dredge Niger River ime ya ọ bụrụ biznes na ifu na ndị mmadụ ga-apụta wepụta ego ma ụmụaka anyị ndị n'obodo Igbo ma ndị nọ na aba anyị kịta ndị ji ego nọ ndị nwere obi isi mgbasi mee ya na etu a ndị Igbo na-adaghachi azụ etu anyị na-adịzi ka ọnụ akọrọ anyị na ọ dịghị mma etu ahụ mana mgbe niile ịkọ ọnụ mgbe niile ịchọ onye a ga-asị na ọ chịrị ọ dịghị mma ọ bụghị ha anyị tụrụ anya ọ bụghị echeghị m na etu ndị gụrụ akwụkwọ si eme ọ bụrụ na ị ga-amụta na onye dịka Alex Oti na-anọkọta ha ifu ebe ọ na-akọ ndị Igbo ndị ọzọ ọnụ ma kịta ya na-ebu ya agha n'ihe niile nwoke ibe m jirikwa nwaanyị na-eme ihe ọ na-eme hapụ ndị mmadụ ha na-eme ihe na n'elu anụ nyaga mpi bụ Hope Uzodimma a tụrụ anya na ihe ọ ga na-eme ebe ahụ bụ o ruo ọpịrị aka ọkpọ Hope jiri nwa agbachiri onwe ya nkịta ugbu a Hope na-edreji Orashi River o mechaa usoro n'ihe a ga-eji rote ya na mgbe ọ nọ na ihe a ka emepụtara ọ bụgoro na o mechaghị ya gọvanọ ọzọ pụta tinye aka ebe ahụ mana ama etu o si dị nke bụ na ihe niile onye a tụrụ anya nnu na-eteji edụ ọ dịghị mma biko na ihe anyị na-ayọ bụ na taa ka bụ gboo na ọ bụrụ na ị ga na-achị azụ rote etu ndị Igbo anyị dị rote ụmụ ihe anyị kwuru na mbụ rote nkwa ikwere ọ bụ eziokwu na nkwa politiks na Naịjirịa bụ nkwa ekwere nwaanyị n'elu akwa mana ọ bụrụ na isi na onye ọzọ emetaghị ya dịka Peter Obi kwuru mgbe gara aga nya bụ onye trade mene nke ya jiwa bụ prọfesọ abụghị prọfesọ nke iberibe nọ prọfesọ nke economics
gị ọ bụ prọfesọ ịtụ anyị pụtara mezie nke anyị ga-agbaghara na ụmụ okwu ị na-ekwugasị megide Goodluck Jonathan mgbe ahụ megide ọkachasị nwanne anyị nwaanyị Ngozi Okonjo-Iweala ụmụ ya niile na-ewepụta mgbe ahụ ụfọdụ chee na ndị a na-emekwa oruzi ka ọ batara n'ọchịchị nke Buhari which iso n'ọchịchị Buhari iso na advisory team Buhari oruzi mgbe ahụ afụzi Buhari na-arụ railway rụcha arụ ma nke ruru site na Naịjirịa gara onwe mba ọzọ enweghị nke ruru ndị Igbo ikwu okwu mgbe ahụ ịmata ya na gị na dị na mma mgbe ahụ o buruzie kịta anyị na-ekwu okwu ka Peter Obi bụ the most qualified Igbo man enwere kịta ka ọ bịa ga zụọ ya ka a zụọ onye na-abụghị onye a na-enye n'aka ị na-emezi ka ịgbasịsị aja dị n'ukwu site n'isi anyị hapụgodo nke a na ọ bụ presidency kedu mgbe ọ ga-abụ ruo asị ndị Igbo n'ukwu agba enwere mgbe ọ ga-abụ ruo n'ụwa asị ndị Igbo ngwanụ na ozuo ngwa ọnụ bịa were mba ọ bụrụ na nwata ebe ha kweta ga-esi kute enweghị onye ga-ekute ya bụ biko na ị ga-ebenata aka ma ọ bụ kwụsị kpatakpata etu isi na-eme maka na ọ bụrụ na anyị ma abụrụ na anyị kwenyere na onye riri nwanne ya gụọ ọnụ na kpuo mara na ihe anyị na-eme na ọma mbara anyị uru Prof biko ọma mbara anyị uru ana m agwa gị dịka ya junior brother ọma mbara anyị uru ihe gbasara Igbo bụ nke m maara na ị nọ n'isi ya maka na mgbe aha ị bịara na uturu kwuo okwu ndị mmadụ kụọrọ ya aka ọ bụ eziokwu na mgbe aha na anyị echewebeghị anyị ebido otu na-enwe na mgbe ị na-arụ gọvanọ Central Bank na-afụkwa m uru ruru ndị Igbo n'ime ọgwa na afụrụ enwere ike ime ka anyị ma onye nke ọzọ wee batazie wee na-asụ ihe ndị be ha bilion na-arụ nka ama m na ya bụ ego dịbụ onwe jiri nwayọ mechie ọ dịka a gasị na aka eji ebe a kpọchiri ya bụ ego na-atụfuru ya atụfu mgbe ị na-arụ ihe mana ka ya sị ka ihe tara n'abalị bara anwụnta biko na ọ bụrụ na ị mara na ihe a ama nyere anyị aka na enwerebeghị onye o nyere aka maka na o ruo mgbe aha na ya ma nchefu ọ ya bụ mgbe ọ ga-abụ oruo kịta asị na anyị na-agba nwanne takụrụ ihe ọtụtụ ihe mmadụ na-eme bụ nga jidere ihe ọbụla nwoke mere ibe bụ nga jidere m ma ya bụrụ dis Gen-Z age ha ma nchefu nata na mgbe aha anyị nwere the best opportunity because afụrụbeghị mgbe anyị nwere opportunity karịa nka ndị Igbo atụnyere Ojukwu mgbe Ojukwu zọrọ presidency mana kịta na ọtụtụ ndị mmadụ site n'ugwu ruo na ndịda ọtụtụ ndị mmadụ na-asị mba sinye nwoke a ọ bụghị sinye ndị Igbo sinye nwoke a na o tozuru etozu ọ bụrụ na ọgụ abụ ihe ga-asa anyị chefuzie prezident anyị sịghị mba na ikwu inyere ahụ si ụmụnne ekweri egwu asị mba na nke a bụ ihe ọjọọ na-ada ekweri egwu ya bụ na anyị nwa bụ ndị Igbo na-asị gị biko wetunata aka na-etu isi agba ndị ọzọ takọ na anyị ga-elotakwara ya na ọ bụrụ na o ruo ọ bụrụ na ịma mmụta ihe mụta ya n'aka ndị gọvanọs ndị ọzọ n'ala Igbo nwenubeghị enwezigo gị wa na ikekwe Dave Umahi bụ onye na-anọkọta okwuche ihe nke ya ekwuchanye ọsụsọ gụwa bụ nwanne Peter Obi agbata obi Peter Obi bụ ihe ọ ga-abụ mgbe niile na-asị ime ihe gara ọ bụrụ na Chineke kwuo na ọ ga-erughi aka ọ ga-erughi aka mmadụ ama mgbochi nata ọ bụrụ na Chineke sị na Peter Obi ka o ruru tọnụ ya ọ ga-eru ya aka mana ofu ihe bụ na ya bụ nwoke ewepụtara elegasi o krete na ihe na mmadụ na-ama m gaa nso kpam ọ ga-ete aka tupu enweta onye ọzọ maka mgbe agbachara ọsọ ka a na-agụ manya dịka okwu ndị Igbo si dị mgbe ị ruturu ka a ga-asị oke nekwe okwu egwu mgbe ị ga-asị anyị ngwa nekwe aka m na-enweghị ego gọọmenti nri nekwe ebe ndowere nke a nekwe ebe ndowere nke a nekwe ihe nrụpụta nekwe ihe enyocha ya ọ bụrụ eziokwu ọ mgbe aha ka ọ ga-abụ anyị abịakwunye si gị na Peter Obi o nwere ike ịma aka kịta anyị ka na-agbagoro ya bụ egwu gbawe ya gbachaa ya hapụ any distraction ihe ọbụla ga-emeghu epụta anyị na-akụ nka aka nye na anyị na-aganye ebe a na-achọ nka maka nke ka dị n'ihu biko ka anyị chegoro n'ụta o ruo mgbe ahụ echi ga-echere onwe ya etu a ka akwụkwọ nsọ chekwuo ya biko ọ bụrụ na ihe anyị kwuru na-ewute gị biko enwere iwe maka na ọ etu ọ dị m n'obi adị m akwado Peter Obi maka na o nyere m ego ma ọ bụ na o meke ihe na kama na afụrụ m ya dịka onye Chineke wepụtara ka o soro nye aka o rukwere mgbe ahụ ọ bụrụ na ọ banye site na amara Chineke ọ banye o meta ọfụma anyị ga na-agwakwa ya si biko nke anyị gbagoro dịka nwa afọ Igbo biko mechapụkwa anyị ihu ka Naijiria regret ihe eji enye bụ ndị bụ ọchịchị ruo kịta ya bụ biko etu ọbụla o si dị ana m asị biko ọ bụrụ na nke m kwuru adịghị mma tụfuo okwu atụfu na m adịghị ama mma echi ụmụ m ike ikwu nke dị mma mana etu ọbụla o si dị biko ka anyị marụ na ọkwụfuru ihe anyị na-eme kịta ihe nwoke mere ibe ya
bụ nga jidere mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba.